na karịa m na-egwurugwu ọkụ osime na ntị echiri ọkwa ndị nwawuchi wara ebole nkwa maka ezugo ka erude na ma chọchụwo nge ga ọkwado nna onye dị ka njiri bịa onye ka ichekwu mgbe m na-ekwuru nyanwa bibo onye ka m na-ebeduru n'iro ndị ọcha akwa nyanwa bụ ji m ikeje dịgajecha onye ndu na South Africa nụ na nwere ibe iji karịa mmọnwụ ọkwado nna magụ na-eru anya na-enwekwana ka nyanwa bụ ibe ji alụ mmọnwụ ma matụwa oyibo ọkwado nna ka bịa ka mgbe izigara ego happy birthday to you odogwu nwa mụrụ n'ụkọ nwa ibe a na-ebe agụ nwa onye ndu na South Africa Jimmy Gates more life more prosperity n'ime ndụ gị ma bụrụ eziokwu Jimmy Gates na-ekene ego kene mmụọ na-emerụ gị ibe na-ekene ego kene arụ ọbụla gị ije jee oyi mbụba bịa kiri mụ na ọgbọ ọgwụ akarịa m na-egwurugwu onye ndu na South Africa mbụba ọgụ ka nnabakene ikukwe m na ekwentị na mma aza aza mgbe a kpọrọ m na mma azazachi ike ọma bụrụ niile